Hi God. Zite na neto. Yes, Mom. Kedu ihe unu na-ezuzu ebe ahụ? Mommy, I said I wanted to use that. Na gị na-ezuzu gị? I said I wanted. Ọ dị kicha n'ibe akwa this night. Mommy, Zite, gị na neto pụta n'ilo. Kedu ife unu na-eme n'ime toilet? Mommy, so I know Nana. So Saturday, see, announce here that more want to pee. Okay, ọ na nso na mụ I want to pee. Alright. Okay, Igbo also correct. Okay, gịnị bụ right n'Igbo? Igbo also ka gịnị? Ndijo. Ndijo Igbo ka Fulani? Igbo. Okay. Wetin at the toilet. When I open here, does it not drink more out? Gimbo drag in Igbo. Na voicing more out. Na voicing gị wa out. Alright. Na voicing more out. Where bịakọta. Mommy, maka gịnị ka o ji wee brush upstairs? Even if you announce ya, okay, so gịnị mee if